what types of offer do you have? Offer on a kind of care, offer the teacher. Okay, thank you. Offer the many. And with many types of offer. Mark, what I want to find out almost offer. I'm going to shape of offer. And what almost offer in a j a banner spiritual materials. I can offer, and I can offer. On a jacket that we know offer any for offer when we had a detachment. On a pam, on other person. The money book I bury my hebele. I can offer. I can offer a corner. Naija kwa ibu mmiri ma ọ bụ na-akwa aja ọbụla anyị na-akwata emechi were ọfọ atide na ya obere ọfọ mana ihe na-eme ka ọfọ dị nnukwute ile depende na echi acha and onye na-eyuzu ya then enwere ọfọ eji efe alụsị ọfọ ezigbo onye dibịa ama eyuzu aka na ọfọ gụta na n'ebe a na-ele ngwongwo that one adị strong igbusi obere ọbara obodo ejiwe before ekwe na ugboro onye nwere ọgbajie before you use 5 years ọgbajie mana ezigbo ọfọ a na-eje wata mgbọrọgwụ ọfọ o nwere obodo ihe na na be anyị enwere ukwu ọfọ dịrọngụ to alụsị be anyị bịa jekwa aka ji ọfọ gwa gị ihe ị ga-ewetara ya ọwanye gị dị ọfọ maka na ọfọ a ọfọ achagara acha o jee egwupụta na-egwupụta mgbọrọgwụ ọfọ ahụ wee nye gị achaghị ọfọ acha then mana ị nwekwara ike ngwa ndị na-enweta nke mgbọrọgwụ ọfọ mana achabere ya achọ nwere ike o gotara ya n'ahịa yes agwaghị etu esi amacha ọfọ amatacha ọfọ ịchụgbajieri ya aja ọcha ana m enwe nke ahụ then nke ọzọzie bụ ọfọ okwu mmụọ ọbụla ọtọ ọbụla dị na obodo na be mmadụ na-enwe ọfọ ọ bụ okwu arụsị ọ bụ okwu ana ọ bụ okwu ndị ichie ọ bụ okwu arụsị ma ọ bụ okwu ana mmụọ ọbụla nwere ọtọ ọbụla nwere ma ọfọ dị ya na abịa na ọfọ enwere nke a na-akpọkwa ọfọ emere ngịnị ọfọ emere ngịnị wụ ọfọ alalụ mmere yes ana m ejie ọfọ a nwere ike ihe etu a ịghọtara ya ọ na-adị very small adị ebusi ọbara ọfọ a ihe a na-atụrụ ya bụ nzu imecha ya activate ihe a na-atụ ya bụ nzu edo na nkwụ ọkụ ọfọ a bụ ọfọ emere ngịnị na-emejọrọ nwoke ma o mejọọ nwaanyị echepụ jee ikere ihe dị ya aṅa n'ụtụtụ ọfọ a nzu kwubie okwu na ya na o nwere onye imejọrọ na onye ọbụla si na ọha ọ bụrụ gị na ya bụrụ ya na ọfọ a ikechikwechi eji eje ihe ọ so na ihe ụfọdụ ga na-afụ na-akpọ ụfọdụ ndị mmadụ na-eko ọfọ emere gịrị adị egbusi ọbara fụ enedezin then enwekwara ọfọ arụsị ọfọ obodo ma ọ bụ like family m nwere ọfọ anamgbo ịghọtara ya obi ndị ichie nwere ọfọ ha ọfọ my temple nwere ọfọ ịghọtara ya nchi gburu entity support na temple anụ for any reason eje mbupụta ọfụfa so enwere ụdị ọfọ dị iche iche for different purposes eziokwu na ọ dịkwa possible ibukọ ọfọ niile ọnụ like example family anyị na-awachiri ọfọ family tụfugoro ọfọ family ha amarọzi nke bụ nke mana ha ma na-enwecha mmụọ dị iche iche ha nwere ike ibukọtazi ọfọ niile ọnụ so that o nwere ike okenye family ha na-ebuzie so ọ ya ebuzie weje na nke ndị ichie ọ ya ebu weje n'ihu ana ọ ya ebu eje n'ihu mmụọ nọ na village family ha ịghọtara ya ọ dị possible a na-ebufe ọnụ daalụ